onwe otu ihe nchọpụtara nke na-echu m ụra, wee sị ka m gwakwa ya onye ọzọ ka ntị ọzọ wee nụ ya. Ihe m chọrọ ịjụ bụ ndị nche niile ajụrụ ala Igbo, ma ndị uwe ojii o, ma ndị amị o, ma ndị civil defense o, ma ndị gbagbo tigbo juru ebe niile n'ala Igbo. Achọrọ m ịjụ ndị Igbo niile a na-ezu oshi? O nwere agha dị n'ala Igbo? A na-alụ agha? Even Sambisa Forest enweghị ọnụọgụ ndị amị nọ from Nsụka to Enugu to Nsụka. Ụzọ ahụ gara n'Opi, ọ bụ na isi n'ụzọ ahụ gara n'Opi wee na-erute ndị amị nọ checkpoints na meters away. Olee ụdị isi from ebe a before ị ga-eji ụkwụ ihe dị ka miniti 5 ịhụla ndị amị ọzọ. Asetụ onye ọbụla, sachiwa onye ọbụla, ndị na-ana ego a na-ana ego. Ndị polisi akwụchie gị n'ụzọ, onye ka akwụchie gị si gị lituo, bupụ ihe niile ibu na ụgbọala gị a na-asachi, asị gị chepụta driving license gị iweta, asị gị iweta ka iweta, emecha ajụọ gị ego, nara gị ego, isikwa ebe a gaa n'ebe ọzọ, onye ọzọ ejidekwa gị. Nke mere na otu ndị na-akwụ ụgbọala, ụfọdụ ndị na-akwụ ụgbọala a na-ebuzi ụgbọala ha bazie na commercial vehicle, n'ihi na iburu naanị ụgbọala gị wee na-aga, ọ dị ka i mere ihe ọjọọ gụọ ụgbọala ọ kaziere gị njọ, wee bụrụ a young man wee bute ụgbọala na-agba n'ụzọ. As a young man, onye dị ka mụnwa, as a young man like me, buru ụgbọala na-aga n'ụzọ, ha gị nwa bụ ụgbọala, ya bụ na ibu na onye ochi izuru ya ezu, a ga-asachi ihe niile, kpọrọ gị, pepas gị dị complete, mana ekwetaghị na nwokorobịa kwesịrị inwe ụgbọala. Ndị Sars akpọrọ gị, polisi akpọrọ gị, amị akpọrọ gị, isetụọ nka ọzọ. Ihe anyị na-ekwu bụ agha ọnọdụ n'ala Igbo anyị amaghị, n'ihi na ọnụọgụgụ ndị agha dị n'ala Igbo karịrị akarị. Ha na-enye nsogbu. Ọ dị ka otu ụbọchị m na-agafe n'ụzọ, onye uwe ojii wee dọpụta anyị n'ezi, ọ na-asaachị anyị n'akpa, ọ na-asaachị anyị, wee hụ nwatakịrị ji okpu nna bụ enyi. Ama m ihe a na-akpọ ya na bekee, mana ama m na ihe a na-akpọ ya bụ okpu nna bụ enyi. Onye uwe ojii wee jide ya, si ya ka ọ banye na Hilux. Olee ihe nwatakịrị mere? Ọ sị na ọ bụ rapist. Oh my God, na ọ bụ rapist. Ya na nwa gị na-eme na Enugu Onitsha expressway, na nwatakịrị bụ rapist, na ọ na-edina akpọ ụmụ nwaanyị n'ike. Olee ka onye uwe ojii si wee mara naanị na ọ hụrụ okpu na bụ enyi n'ime akpa ya, o wee hụrụ ya? So intimidation karịrị akarị. Ya na-ekwu bụ na ọnụ kwube chọpụtara na nsogbu dị na ndị uwe ojii, otu ha si eju ebe niile, ndị amị eju ebe niile n'ala Igbo, a na-ekwe movement adịghị izi. Tupu isepe a na-esebe, a sachala gị ka ị na-ezu oshi. Olee ihe meziri? Wee dị as if na o nwere ihe na-eme ebe a. Oke, anyị niile sezibụziri ndị osi ọ bụ ka anyị na-esibiri ndị ntọrị. Ama ma ndị nwa nọ Abuja nọ ka ndị nwa nọ n'ebe a na-echere ka ọnwa gwụ ka akwụọ ha ụgwọ. Ama ma ha na-ahụkwa ife a na-eme n'ala Igbo. Achọpụtago m otu ihe. N'oge gara aga na mahadum Naijiria Nsụka na-eme convocation nke ndị masters na PhD, ya bụ nke nwa bekee na-akpọ postgraduate convocation. Ndị amị niile wee wa, n'ihi na ama na eme ndị isi bịa ga-agafeta, ha wee gbaa ọsọ. Nke a na-egosi gị na amachi ha na-eme. Extortion dị too much. A na-anara ndị mmadụ ego. Ibu ụgbọala gị na-eme njem dị as if na ibuzo onye ala na ịmazi ife na-eme. So ihe m na-ekwu wee bụrụ ka m jụọ ọha na eze na-ege ntị na-ekiri ihe m na-ekwu ugbu a. Ọ bụ ochi ka ndị Igbo na-ezu ihe a na-eme? Ọ dị n'ugwu Awụsa ka ọ dị na Lagos? Otu a agaala m ebe dị iche n'ugwu Awụsa nakwa na obodo ndị ofe. O nwere ihe dị otu a m hụrụ, ma naanị n'ala Igbo ka m na-ahụ ihe dị otu a. Ndị Igbo ọ ga-aba aga ma ọ bụrụ ndị Nsụka? Asị m ka m jụọ, ekwugo gị mgbele ọnụ. Ọ bịa mere m ji wee bụrụ gịnị? Ọnụ kwube. Nwanne, subscribe.